Ndị be anyị arọ ọfụ ọma ada m nwaanyị ebido gosibe nri ka anyị kirie enyi unu nọnyere anyị ka unu fụ ka o si sie enyi. Ọ bụ fruit salad ka ọ na-eme, ọ nọ n'ụlọ eme. Daalụnụ. Ndewo nne ka ebe ị na-eme. Ndewo. Tata na-eme fruit salad. Kita na coat pineapple. Ya bụ pineapple na coat. Anyị coat onye kirikiri ka anyị mixchaa fruit niile, mkpụrụ osisi niile wee tinye n'ime afere. Anyị jie, anyị mechie nye, anyị were evaporated milk wee tinye na ya. Ihe bụ fruit ndị ọzọ na coat. Ọ bụ grape, orange. Kedu iji emechi? Kedu agba mkpụrụ osisi iji emechi? Ọ bụ grape, orange, apple, strawberry, ihe na pepper. Wow, ise olukwu ise nye abụ 5 alive. Wow, ọ dịkwa mma nne daalụ. Ọ ka na-esikwa osi ite m. Onye a bụ osi ite m, bụkwalụ ma injinia. Ọ na-esi ite, ọ na-alụ injinia. Nne ọkwụ ya, ọkwụ eziokwu. Emekwa ihe ọ na-akọ ụtụcha. Ihe bụ fruit salad ka ọ na-eme. O mechie fruit salad, ọ gbanye milk, etinye ngaji ebido na-ata. O mechekwa obido mebekwa ọzọ. Ifuru ndị ọ ga-emekwa. Nke a bụzi salad. Ọ ga-emekwa salad, ọ ga-emekwa sandwich. Isi ike na-eme nne ndewo. Bụ milk ka ebido na-agbụyazilifanya, na-agbụyazi one by one. Ụmụnne aṅụrị afọ ofu, unu afụgo ka o si sie enyi. Biko ebe ọbụla ị nọ, kụziere nwa gị asụsụ Igbo, bụ onye afọ Igbo ka nke anyị ghara ifu. Biko na ụmụnne, ị nọ n'ọnwa, ị nọ n'Amerịka, ị nọ n'Australia, ọ ga-amụta ya. Sofa na unu na-abọbụ ndị Igbo, ịnụgodi onye mba ọzọ, nwa gị ga-amụta ya ma ịchọ kaba arụ bụ onye afọ Igbo, sụọlụ ya asụsụ Igbo. Biko nu nyere anyị akara efu n'anya ma kesakwanụ ka vidio lute onye ọbụla. Ndewonu.